ọgbanje agiwuchi ọmọ ụkpa egoli asị ajawada ka a na-agbalị ajawada agbalị ajawada egbuole mgbe ụmụ ọkpụ n'ọnya ka a na-eme tata anyị si n'ọbụ igwe ka anyị na-etinye na aka ọbụla bụ aja aka ji na ka ọra anya n'ọnya bibe anyị ọbụla bụ aja aka ọra anya aja ọ na-agbata aja ụmụ ọkpụ be nna ya ezumezu ụmụ ọkpụ be nna ya na aja ezumezu ụmụ ọkpụ ikwu nne n'ọnya bụ aja ọ na-agbata ata anyị si ọgbacha anya ka ndị na-eyi egwu idebe egwu ndị na-adị amoosu ka gbadadebi amoosu ka ahụ meghelie uzu gọzie ekenye oke dị mma tụọlịa ndị ilo mmụọ ilo mmadụ ụtụ mmụọ ụtụ mmadụ aka oghori nwoke aka oghori nwaanyị n'ọya ka ọ na-eme tata ma ọ bụghị iwe na-enwe na ndụ ya bụ ọṅụ ọṅụ igbo isi ya bụ ọṅụ ọṅụ igbo a na-ayọ ka ọ bụrụ oge oge n'ọya bibe anyị na-ayọ ebe omenala ya taa isi ya bụ ọṅụ ọṅụ igbo na ndụ ya bụ ọṅụ ọṅụ igbo ọrụ oge n'isi ọṅụọma ekwu ọṅụ anyị si na babụ ndị uchichi ndị ji abalị eje ndị ọnọ na ndị abụọ ọnwa ndị na-eyi egwu ndị na-egburu ọgọdọ ojii anyị si na tata ka ya wụọ n'isi ya wụọ ọṅụọma ekwu ọṅụ ka anyị si akwa ọbụla bụ nke babụ ndị ilo ndị ajọ mmadụ ji were kpuchie nke bụ na ọ na-enezi anya mgbe ya na-agụ ibe dị mma ọ na-abụsa ajọ ilo anyị si tata ka a na-emechi ọgọdọ ojii a nso mana iru anyị si na a na-emechi n'aka na ya ka ike ọbụla aja ọ na-agba bụ aja ụmụ ọkpụ be nna ya na aja ụmụ ọkpụ ukwu nne n'ọya bụ aja ọ na-agba bido tata ndị kwuli ọgọdọ ojii aghazi a na-agụ ya ndụsi kaba dadobie anyị si na aghazi a na-adadi ya ata ka a na-achị ịwa bụ ndị ilo ịga taa ka a na-achịnyebe ịga taa ka a na-achịnyebe ịga ya bụ ịga ahụba echere ka a chinye ya bụ ọṅụ ọma ekwu ọṅụ na ya bụ ịga ahụ ka a na-achị ebe bụ ndị ilo anyị si na a na-achịnyebe eke iru na azụ eke oyi awọ nkwọ ajọ iwe ọbụla dị ya na-arụ ka ọbụla dị ya na ebe ọbụla o si na anyị si m ka ma ncha niile ka a na-ewofu a na-achịba bụ ndị ilo ịga eke oye abụ nkwọ n'ọrụ anyị kwuru ụlọ uwe ụmụ ọkpụ be nna na ikwu nne ndị si na ọ ga-anwụchu anwụchu na ọ gara anwụchu anwụchu na ọ ga-adụ mbilie ụlọ akwụkwọ ọta
anyị si na ibe nwụchu abụrụ ahịa na-adụ na abụrụ ya kwa ndị aka iwe ọma ka ọ ga na-abụ eke oyi abụ ọ bụ na baji ibe ọ ga-afụ n'ibe anyị ibe chụrụ echu na ntị anya ka a na-agbapụ ụnụ ụmụ ọkpụ bella ka ọ fụọ n'ibe anyị anyị si nke ọbụla baji ibe si ọgakata n'iru ka ọ gaba azụ kama ọ ya aga n'iru ka ọ na-adachi azụ anyị si na tata na ọ ya-azụ adụ n'ọgụ nọ n'iru ka ọ ga na-aga n'ime ọnwa eke oyi abụ mkpọ anyị akpụchapụ ya ya bụ aji ibe ya fụwa n'ọyịba anyị na ndụ si ka ha mere ndụ na-abịa eyi egwu na ibe ma nke ọ na-abụ ma ọ na-abụ mgbe ya na-ene anya mgbe ya na-abụzi mmadụ ọ na-abụ ibe ọzọ okwu ya na-agbanwe anya ibe ọ na-abụ a na-agbanwe ya agbanwe anyị si na ọ ga-azụ adụ n'ọgụ na anya ya abụtaba mmadụ ya na mmadụ ya akalịkọba ụka okwu dị ya ka anyị na-ekochefu eke oyi na-abụ mkpọ iwe ọbụla bụ ọ na-abụ na nke ọ na-ekwu n'ọnụ ya ncha niile ka anyị na-ewofe nke adụrụ mma na ofe okwu ya ji a na-agbanwe iwe ọ na-abụ ahịara na-agbanwe sọsọ ndị ebe ọrịa na-agbanwe n'anya ndị ilo ndị chọọ ime ya ji ilo ma ndị nya na ya eme iwe nweta iwe ọma ma ọ ga-akwudo ma ọ ghara na-agbanwe n'ebe anyị ndị si ka ọ baa n'ọnwụ ka ọ nwụchu anwụchi anyị si na taa na a na-ekofi enye na ọnwụ nwụchu aghara bụ n'isi ọ ya abịakwa abịa na agbụle n'ọnya ka anyị na-ekwu tata ka a na-akwafu olu n'isi bido n'isi elu n'ọkpa bido n'azụ gaa n'iru na ọ ga-akụta ibe dị mma na ọ ga-anọdụ na ndụ ọ bịara na ọ ga-eme ụwa ya meke ya nka nụ ezigbo dị mụta ezigbo nwa ọtụ ụmụ eme ya nka n'ọnya ka anyị na-ekoche nke ọbụla bụ aji beke oyi abụ nkwọ n'ọyịbe anyị kwu bido n'isi ruo n'ọdụ n'ọyịbe anyị kwu ọrụ ikwu ụmụ ọkụ benna ọ na-akwado ifu unu niile ya kelee oke unu o nwere onye si na onye unu n'ọnya unu ka ọ na-enye unu ba anyị si eke oge kwụ n'ọyịbe anyị site n'ihu ruo n'azụ n'ọyịbe anyị ọla ikwu ka ọ ga-adị anyị si na ihe ọzọ anyị na-ekwu ma anyị bịa ma mkpọrọgwụ ma ọgwụ nwoke gwọọ n'isi ma nke nwaanyị gwọọ n'isi anyị si na tata ka a na-etichefu ya o metere efu onye kwuli okwu na-agbala aja ọbụla nwoke gbaa n'isi ya wee ṅụọ ma egwu ọnwụ ma aja ọbụla nwaanyị gbaa n'isi ya wee ṅụọ ma egwu ọnwụ na taa ka anyị na-asị na ọ na-amelụ bie na ọ ga-azụ adịghị n'ọnya ka anyị kwuru eke oyi abụ kwụ n'ọyịbe anyị ela anyị kwuru ka ọ ga-adị wee na-ayọ okwu n'isi ya bụ ọṅụ ọma egwu ọnwụ ma nke ọbụla bụ nke ọbụla sie nị n'aka bụ nke o mere anyị si na ọ na-ayọ mgbaghalụ ụnụ ga-agbaghalị ya n'ọnwa ka ọ bụ na-awụ arụ n'abụ wee sị na nke oyi abụ kwụọ na nke ọbụla bụ ire adịrọ ma n'ọnya ka a na-ewofie taa aka a na-achụchasị ya tata na ndụ ya ọ ga-eku ume ndụ ọ ga-eketa oke dị mma iwe ọma ga na-emeli ya otu agharazi agbụ ya na otu aghara agba mmiri n'isi ya bụ ọṅụ ọma ekwu ọnwụ anyị na-ayọkwa unu si unu na-ekwenụ ndụ ya unu ga-eme ihe akọnye uche n'anya ka anyị na-ekwu eke oyi abụ kwọ iwe ọbụla dị iwe ọma ọ na-ayọ iri aka wofue nye nke ọbụla bụ ajọ ihe n'ọyịbe anyị n'ifu unu ka ọ na-akwanye unu na akwụkwọ iche unu ifu iwe ọma mmebe n'isi emebe na ndụ ya n'ọnya bụ ibe anyị na-ayọ unu ya bụ egwu a na-eyi ndị ji eke were eyi egwu ndị ji agwọ were eyi egwu ndị ji agụ iyi eyi egwu anụmanụ dị iche iche eji were eyi egwu anyị si na tata na anya ya aza abụ ajọ ire n'ọyịbe anyị tata ka anyị kofuru eke oyi agwọ ma anya ya aza abụ ajọ ire ha si ndụ si ka ha mee ya ka ọ bụ n'anya ma ọgwụ nwoke gwụ ma ọgwụ nwaanyị akwa anyị si na ikiri na-etele gị obe n'ọyịbe anyị
eke oye agwọ nkwọ n'ọya ka a na-ekochepụ bido n'isi ruo n'ọkpa bido n'iru ka a na-azụ n'ọyịba anyị ela ekwude ka ọ ghara ndụsi ka mmehie akụlụrụ mmehie akụlụrụ ka ọ ghara ịbalị ndị ewu ka ọ ghara ịbalị nna ụlọ ghara ịbalị ikwu ghara ịbalị ibe ụlọ ma ọ ghara ịbalị obodo ụlọ anyị si na taa na anyị ekochefu iwe aka obodo eke oye abụọ nkwọ n'ọyịba anyị kwuru a sị dịka anyị na-ekwu ya ụlọ ọrụ ụmụ ọkpụ unu niile bịa na-arala oke ụmụ ọkpụ si be nna na ikwu nne anyị si ego oyibo ka anyị na-ekwu okwu ya ego orimiri ka unu ga-enye ego orimiri unu nyere ka ọ balịa ụlọ wee sị na ego oyibo ahụ ka anyị na-ekwu wee sị na ọ ghara adụdị anyị mana ọ ghara apụta ego oyibo na anyị na-ekochefu awụ ndị eke oyi abụọ na ndị ume ego aghara emie ume ndụ aghara emie ume akụ akụ iwe enwe nwe aghara emie n'ọnya ka anyị na-ekwu eke oyi abụọ nkwọ ume ọya aghara emie n'ọnya bụ ọya ka a na-atụchafụ ya na ọya ga isi ya anyị si ya bụ ego oyibo ka anyị ka na-ekwu okwu ya unu ya enyebe ya ego oyibo na nwaanyị sokwa akpata ego ọkpata ego ahụ ka o were eme iwe bara uru ele anyị kwuru ka ọ ga-adụ unu ya eweta ego oyibo eke oyi abụ onye si na ọ ghara ego nke ya ghara eri aka ma ọ na oke ghara eri aka a sị m ya baa na ala egbo dị aja ọ bịara igwu egbu onwe ọyịla anyị kwuru si ibe ka ọ ga-adụ ọ bụ ka anyị ji ọgbụgbụ anyị si na ikele ibe ọzọ anyị na-ayọkwa unu isi ya bụ ọmụmụ ugbo na anyị ejide nyaba ihe niile anyị kwuru anyị siela anyị kwude ka ọ ga-adụ emezie mmadụ ghara agbaghị mmadụ aghara agbaghị ya anyị si atụ ibe atụ na-eme na ndụ ya dịzi ọma anyị ọ na-eme n'ihu na ọ ga na-anọ n'azụ ọ na-eme n'azụ ọ ga na-anọ n'ihu anyị kwuru eke oye agwa anyị siela anyị kwuru ka ọ ga-adụ n'isi ala anyị kwuru ka ọ ga-adụ anyị si atụ ka anyị na-ekwu unu ya emie nnekwu mee nye oke n'ọyịba anyị kwuru oyi agwa iwe ọma na-eme na ndụ anyị si ike oye ọ na-eme n'azụ ọ na-anọ n'ihu n'ọyịba anyị kwuru ka ọ ga-adụ anyị kelekwelu unu si na anyị abịa isi ya nwa ọma mgbe mgbe ọnwụ wee sị na iwe anyị na-enye unu iwe anyị na-enye unu babụ ndị ilo babụ ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ anyị si na unu ga-agaba isi bụ ndị ilo ya bụ ọṅụ ọma egwu ọnwụ ndụ si na wa abịa abụghị anya mana iwe ọ na-emeghara aga ma ọ ka agbaghị ọnya ma ọ ka agbata ọnya ndụ je gwa ọgwụ ndụ je gba aja ma nke okeke gwọ ma nke okoye gwọ ma nke okonkwọ gwọ ma nke oke abụọ gwọrọ ma nke mgbe eke gwọrọ ma nke mgbe abụọ gwọrọ ma nke mgbankwọ gwọrọ ma nke mgbe oye gwọrọ anyị si na tata na ọgwụ aghazi adụ ele n'isi ya bụ ọṅụ ọma ise na anyị na-aghị ya isi na ọyịba anyị kwuru anyị na-akaba nku n'ọyịba anyị kwuru anyị na-akaba nku na eke na-akaba n'oye na-akaba na agwa na-akaba na nkwọ mgbe ọbụla ebe ọbụla ekulu aba ọṅụọma egwu ọnwụ aba n'ọgwụ a sị m ebe ahụ ọgwụ ahụ dụ n'ọlụgo n'ọnya ka anyị na-akaba nku na ọgwụ ebe ahịa azụ adụ ele na ndụ ya ama ya na-elekwa elekwa ma enili eni na ana ma ọ dị na be dibịa gwọlị ya ka na ike ọbụla ya bụ ọgwụ adụ ya ka anyị ji wele na-amachi unu si na anyị na-akaba nkụ ahụ anyị na-akaba bụ na anyị na-agaba isi babụ ndụ amoosu isi babụ ndụ ajọ ọgwụ isi okwu ọnụ aghazi adịla n'isi ya bụ ọṅụ ọṅụ egwu ọnwụ okwu ọnụ aghazi adịla na ndụ ya bụ ọṅụ ọṅụ egwu ọnwụ n'ọyịba anyị kwuru ka anyị kwulie n'ọbụ ka ọ ga-adụ mmaghara agbaghị ya mmadụ adịghị anya ọkwụ agbaghị ya otu mmadụ ya ana koweli nwoke na nwaanyị ya ana ilo nwoke ilo nwaanyị ya acha n'ọya ka anyị na-arị bụ ụmụ ọkpụ ndị ọra ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ n'isi ya bụ ọṅụ ọṅụ egwu ọnwụ
unu tiwo ma sebo mee ka oke elu ya aka iwe niile biwo ma ọ na-ayọ ka ọ fụtabala iwe ọbụla na-eweta ọgbaji iwe ọbụla na-eweta agakata n'iru agharị azụ n'ọyọ ka anyị na-ewofu wee sị na anyị jili na anyị arapịachaba bụ ndị ilu anya na-abụ na anyị azụla na-abụ ọṅụ ọmụ ebu ọṅụ n'oyibe anyị kwuru ise n'oyibe anyị kwuru ike oyi arụ ọgwụ ebe bụ ndụ na-eme ọ na-ene anya ọ na-abụba na tata na ọṅụ ọmụ ebu ọṅụ anyị azị eji anya na-abụ achị ilu ọ ya eji anya na-abụ nne n'iwe ka ọ ya eji anya na-abụ n'oyibe anyị na bido tata gị ọ bụ ndị ilu agha azị abụghị eke oyi abụ n'oyibe anyị ala ka ọ wee azị na-abụ anyị si na anyị kenelu nọ ijite ọṅụ ọmụ ebu ọnwụ bụ ijite ka ọ ga-abụ ọ ijite ka ọ ga-abụ na ebulu ihe bụ ijite ga-acha anya bụ ijite iwe ya bụ ijite ferike wee si na tata ma bụcha ijite ka ị ga-abụ na anya bụ gị bụ ijite ga-acha iwe gị bụ ijite ferike eke oye abụọ ụgbọ ka anyị na-ebufu ihe ọbụla bụ anyị anyị si n'aka nwoke ma n'aka nwa ma nke si gị n'aka a na-ebufu ya taa site na abụ ụmụọkụ be nna gị na anyị amachiela bụ ndị ilo ndị ajọ ọgwụ bụ ndị ajọ ire na nke ọbụla bụ nke ọbụla anyị si na taa na anyị amachiela na okwu ọnụ aghazi adịghị ọgwụ aghazi adịghị n'ọla anyị gwule ka ọ ghara wee sị na anyị ekelekwa na ndị si kawarado ya bụ ọṅụ ọmụ ebu ọnwụ abaghị arado ya ukwu ọṅụ ọmụ ebu ọnwụ na taa ka anyị na-ejicha nrado nwoke nrado nwaanyị na ọya afọ n'ọba anyị kwuru anyị si na anyị na-amachiwa bụ ndị iro na-amachiwa bụ ndị ajọ ọgwụ na-amachiwa bụ ndị amoosu na-amachiwa bụ ndị amagbo na-amachiwa bụ ndị okwu na ụka anyị na-amachiwa eke oye na agwa na nkwọ na okwu ọnụ agharazi adịghị na eji obi aghazi adịghị n'isi n'ihe ọbụla ị na-eme na ọ ga na-abụrụ uwe oge na n'ọyịbe anyị were ya ka ịma nke ya bụ ite ka ị were ike enyi kpee ekpere ibe ịchọ ị na-eme ọzọ ekwugbo ozugbo n'ọya ka anyị kwuru ele ekwure ka ọ ga-abịa ịchọ kedu ogbu ogbu kedu ogbu ogbu nọ n'isi ya bụ ọṅụ ọgwụ ebu wee na-ekwu n'isi ya bụ ọṅụ ọgwụ ebu ọnwụ si na anyị na-amụ ihe ọgwụ ndị ilo obi na o jiri ọgbọ jidelu obi jidelu emele nkene wee sị na a na-amụ ababụ ndị ilo obi ụmụọkpụ be nna na ụmụọkpụ ukwu nne na-ajụ ụnụ ka ọ na-agba ọ na-agba ajụ ụnụ ka ụnụ raa anya aka ma ndị nwụrụ anwụ ma ndị nwụrụ ọnwụ ike ma ndị nwụchụrụ anwụchu ma ndị nwụrụ mma na ọgwụ ụnụ ka ọ na-akwụba ọkwụcha ụgwọ ka ụnụ raa anya aka anyị si ajọ ọgwụ nwoke gwọrọ n'isi ya ajọ ọgwụ nwaanyị agwọ n'isi ya ma nke aka ya agwọ n'iru ma nke si nye anwa n'aka ele ọbụla o si na-edo na a na-amachi ya na ọ ya aza adụ ele anyị si nke aka ya agwọ n'iru na a na-amachi ya na ọ ghara adụ ele iwe ọma ka ọ ga na-abụ anyị si mụ nwa na onwe m na-alụ alụ na a ghara alụcha buru uke ebe anyị na-eme bụ ndụ ka anyị na-azọ si iwe ọma ga-emekwulu m n'ọnya ka anyị kwuru anyị si ka anyị kwulie ka ọ ga-adụ n'isi ya bụ ọṅụ ọma egwu ọṅụ bido obi ka ọ chịwa ọkwa imechego ngwa wụsị ana wụsị ana n'iru wee sị na n'iru ngwa wezeli ekpere ekpere ebe chọrọ na ele isi chọọ wee sị na a na-enye unu uwe ụmụ ọkpụ ndodo ndụ nọọ ivu ọ na-enye unu bụ ndodo ndụ nọọ ka ọ na-akwanye ivu ndodo ndụ si unu bụ unu n'ime igwe ọnụ ụgbọ ndodo ndụ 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 na ndị nwụrụ anwụ ọnụ ka ọ na-akwali ivu ya bụ ọṅụ ọma ekwu ọnwụ na-akwali unu ivu
ife unu ma ọ na-akwala unu ọ kwachala unu ifu unu rụọ anya aka onye fụta nke ibe juru eju bala abalụ onye fụta ya welu nke ọ chọrọ n'ọnya ka ọ na-enye unu ga-amụ ya nzu unu ga-amụ ya nzu edo ka ọ na-enye unu na ọ ga-edolu unu ya ọ ga-edolu unu na ya na-abụ ọ ga-edolu unu na ya na-abụ anyị si babụ ndụ si kaba rabia babụ ndụ si kaba kpọdie na ọ ghara emegheli arụ na ọ ghara eje eje ojije aghara ekwo na ụna aghara ekwo anyị si na taa ka anyị na-aradoba bụ ndụ a na-akpọdoba bụ ndụ a na-akpọdobe ozugbo ozugbo ejide ya bụ ọṅụ ọma ekwu wee sị na anyị ji ọjị n'aka wee sị na ọjị ka anyị na-enye na-abanye bụ ọṅụ ọma ekwu si unu ụmụ ọrụ ụmụ ọkpụ unu niile unu reli unu rawele aṅụ unu tibolie ma sewolie dịka ọ gbachala aja ibe atụrụ ibe ọma mezuo na ndụ ya n'ọnya ka anyị kwu anyị si ka anyị kwulie ka ọ ya adụ anyị na-ekwu ya na-eke anyị na-ekwu ya na-eke anyị na-ekwu ya n'oge anyị na-ekwu ya na anyị na-ekwu ya na abụọ anyị ka anyị kwuru ọra anyị si ka unu ka a na-agwa aja unu na-apafe ihe ọbụla bụ ajọ ibe dị na ndụ ka ọ fụọ na ndụ ya bụ ọṅụ ọṅụ egwu anyị si na anyị kenere unu bụ ụmụ ọgwụ anyị kene unu bụ ụmụ ọgwụ si na ihe ọzọ anyị na-agwa unu na-abanye bụ ọṅụ ọṅụ egwu dịka anyị na-agba aja nwaada ka anyị na-akpụchi ya akpụchi ihe ọbụla bụ ihe bụ si na ndụ ya ya ka anyị na-ewofu wee si na ibe ga-abata na ndụ ya ọkụ ibe ga-abata na ndụ ya n'ọnya ka anyị na-ayọ unu ọkụ ibe ka anyị na-ayọ na ndụ ya ibe ndụ ibe ọganiru ibe ndụ ibe ọganiru unu abụnugo ka ọ kpere n'ogwe ya anyị si elu okpere n'ogwe ya na ọwụ ka ọ ga-adụ nọ ọnụ mmadụ bụ ọnụ mma ọnụ mmadụ bụ ọnụ ọla ọnweghị eso ọgbọ lee ọnweghị eso ọgbọ ọ ebe dị onye mkpa ka ọ ya yochi iwe yochie ka ọ ga wee sị na ya abịa n'ụmụ ọgwụ si n'ele mgbe ka ọ ga ka ọ gbosoro na ọgbọ anyị si na ya nye ihe ụtọ ndị ụmụ ọkpọ ndụdụ ndụ ebe unu liri ibe ebe ogbe aṅụrị na-enu ya bụ ọgbọ na o jiri ụlọ ọgbọ jidekwelu ụlọ obi jidelu omele nkene na ọkwacha ife ununwa na ụlọ aghazi agbụ ya ụgwọ ụlọ agha akwụ agbasi ya ụta onye ọbụla ya ejebelu onwe ụlọ aghara agbụ ya ụgwọ ụlọ aghara agbasi ya ụta onye ọbụla ya ejebelu onwe nke bụ ego na-eti ilu na nke zuru ezu unu gụọ onye na-abịa n'ihu nkwu nke ọbụla ezuru ezu unu gụọ onye na-abịa n'ọgbọ ka eji gụọ ọgbọ ka o ji adịghị n'elekwulie ka ọ ga-adị wee sị na eji ụfụlụ ole echichie olumu ọbụla agaghị n'ihu ọbụla ihe ọbụla bụ ajọ ibe ihe ọbụla bụ ibu ụtụ ihe ọbụla bụ ibe ọnwụ ike ihe ọbụla bụ ọnwụ ka a na-asị na tata na a na-eche na ọ ghara aza adịghị ma nke okeke na-ezube ma nke okoye na-ezube ma nke okonkwo na-ezube ma nke oke abụọ na-ezube ma nke mgbe eke zubere ma nke mgbe oye zube ma nke mgbe abụọ zube ma nke mgba nkwọ zube ma ibe ajọ ibe si be nna ma ajọ ibe si ikwu nne ma ajọ ibe si n'aka ndị enyi ma ajọ ibe si nye anwa na onwe enye n'aka ka na ike ọbụla osine na tata ka a sị na a na-ekpochapụ anyị sị na ebido n'isi na-akpụchi a sị anya agaghị aza aba ajọ ibe na-ezigbo ibe ka ọ ga uru ekwuru ikwuru ma ọnụ ụgha ma na-ekwu ibe dị mma ma ọ ghara na-ekwu ajọ ibe bido tata gaba ajọ nri anya na ajọ nri eliri eri ma nri mmụọ eliri eri a sị na tata a na-akpụchapụ ya a sị o kwuru esighị ike n'ọrụ anyị kwuru ọ ya agbọghị anya na tata ka a na-ekochefu a na-ebewe ugbo na-atọghị ikike n'ọnya ka a na-eme tata
aka mmiri ga na-apụtali gị iwe ọma ọrịa anyị kwuru ọrịa na-ewetali gị iwe ọma ụkwụ ga na-azọta iwe ọma ebe ọbụla ị zọrọ ụkwụ iwe ọma ga na-eme ọ na-eme n'ihu na ị ga na-anọ n'azụ na-eme n'azụ na ị ga na-anọ n'ihu kwụrụ ọtọ ọ sị ọmụma aka ukwu na ọ ga-ana ọrịa anyị kwuru ọbịa ya egbughi ọbịa ya egbughi egbu onwe n'ọrịa anyị kwuru o mete buru eke oye na-abụ ọya bụ onye asị anyị si ka o kwulie ka ọ dị n'ọbụ ka anyị kwuru anyị belie n'ọgbọ ma ọgwụ ọgbọ ka anyị jikwu ọgbọ ka o jide anyị kelele ụlọ That's a boy. Black. Yeah, black.